Igbo mụrụ ụzọ mozi ekene m unu. Ọnwụ na nụ na-ebe sespa okwu akpụ na nna guleri. Ọ ga m nsu na ụlọ n'okwu mmalụ anya mbụ maka na onye na-ekwu nwere ebe ọ na-eme. Ibe ndụ abịa tata bụ ka m gwa unu the reason spiritual work jiri alụlụ some people ọrụ. Ka m gwa unu the reason ọ ji bụrụ na unu ji ebe pastọ lụchala unu ọrụ ibe na-ebe ekene ebe. Unu ejebe dibịa alụchala unu ọrụ ibe na-ebe ekene ebe. Okwu nna agwa unu mere njisi unu bifo unu na-ejebe dibịa nlu anything gbaa afa ka ịmara ebe ya problem ka dibịa nwa mara ebe o ya esi. Ịbịakwa n'ụlọ ọgwụ ọbụla ịbịawa n'ụlọ ọgwụ dọkịta ebuzo nene gị arụ mara ibe na-eme gị nwa ya gwọva ọya. Ịmapụtakwa dọkịta n'isi na-awa gị onwere oge isi ọwụwa nye gị mana ọ na-ero gị arụ. Oge ọbụla ọ bụrụ isi na-awa gị na datin na-eme gị mana ịkpọgwa isi ọwụwa enwere oge isi ọwụwa ahụ nye gị ibe na-eme ka na-eme. Ọkọ ụdị akọ dịkwa na dibịa na ije na be dibịa si dibịa ya gbọọlụ gị ewele o nwere ike ọgwachalụ gị ewele ahụ ibe na-eme ka na-eme. Ijiri aka gị si dibịa alụọlụ gị olu dị otu a ma ọ nenere ibe ọ lụchalụ gị ibe na-eme ka na-eme bikọs na ịmara ibe na-eme gị na ọ bụrụ ịmara ibe na-eme gị ibi ịgwa dibịa agbalị gị abasị alụọlụ gị ọlụ ahụ ọkọlọ ya mara ọlụ ahụ alụ ọgbago ya mara ọlụ ahụ alụ. Ihe bụ ụzọ gbaa ava mara egbu ya problem. Ịgbasị abịa mara egbu problem gị dibịa lụọ ya ahụ mee gịnị ọlụtịa. Ndị Igbo ụmụnne m nwere emegụ unu jebe dibịa na asị dibịa alụ olu na ọlụ mụ na-agbara ava mara ma nwere ya nọchi dat ọlụ ahụ ga-alụ. Onye na-eme na dibịa lụsịalụ some people ọlụ ọma nga aga. Ihe anụ n'okwu m tata mala amala ọbụla ngị na chi ga-arịrọ na mma o nwere olu dibịa alụlụ gị ya aga aga. Ọbụla ngị na ndị otu gị arịrọ na mma ndị iche dị na gbu na arịrọ na mma ọbụla ma kwechiri gị na nwere ibe ya eme n'ụwa ka ọ ga aga o nwere okwu ibe ya eme ka ọ ga. Ọbụna amosu dele gị n'ụlọ mala amala na ebe ọbụla ya na-aga ndị amosu aso gị n'azụ aga ya. Ije na be dibịa nlọ ọrụ dibịa lụchara olu gị ọrụ ndị amosu aso gị ma bịa ebe ahụ na-apịnye onye ọkụ biko na vasoro aga m n'iru gị. Ive pụtara gị mee imecha ndị amosu na-eso gị ndị amosu eji na-amalịtọ gị ebe ọbụla ị gara ikpugolile ime ọnụ eso gị ikpu ime ọnụ ahụ ebe ọbụla ị gara vaso ga aga. Amosu siri ikeri nna onye na-amara ebe amosu mali ata ata amosu siri ike amosu karịrị mmadụ. Onye gị ji agwa gị bifi na-ejebe dibịa gbaa ava ka ị mara ebu ya problem bifi nwe ha gaba lụva ọrụ. Onye na-eme some people ndị Igbo anyị onye alụsị ọrụ anwa osi ndị ya tụfuru ego na be dibịa ịtụfuru ego be dibịa na ngị na nwa gị ka ibelibe dị n'isi ngị na nwa gị ka ibelibe dịkwu n'arụ na ọ bụrụ ibelibe arụ gị na arụ ije be dibịa first si agbagolu gị ahụ gbasịala gị ahụ gbapụta datịn bụ ya problem ọrụ ọrụ gị datị ọrụ ahụ aga. Mụnụ na mụnụ jebe dibịa na sị dibịa alụva ọrụ lụchazi na sị na dibịa alụtara kwa na pastọ alụtara onu na onwe unu bụ unu siwere ụzọ. Ị na-aga be dibịa azụ onye Igbo ibu iru be dibịa si agbalị gị afa ọgbagolu gị afa fes bife nwa agba ibi ji maka nwa abịa onye mere gị onye Igbo ibu. So ọ bụrụ na ụtọ ị nọ na ọbụla na-alụ ọrụ ọ bụrụ na ọrụ na ijebe dibịa na-alụsịalụ gị ọrụ mere gị rụọ gị spiritual work ọ bụla ọrụ gara aga ka m gba gị mara ama na onwe ndị gị na dị na problem bụ ndị ichie o bụzi ndị ichie o bụrụ chi gị o bụzi chi gị ọ bụrụ arọ bịa agụ dị na bụ nụkọ nke dị na be ndị nna gị be nọ ngị na ba na-agba mgba mana ị marọ ka m gba gị ihe ya eme ka ị nwa agbanarị mmụ ebe ahụ. Ive m na-agwa gị ka ime ya eme nye ive anụnwa complete 7 days je ka ị lụọ ọrụ ka ije ka dibịa lụọlụ gị ọrụ chụchalụ gị aja nwa ya achụlụ gị ka ịma ma ya gama ma ya gara dibịa chụchalụ gị aja ma imechi ive anụnwa ọ ga ị nwetawe fọvọ nwetawe ezigbote ive iji maka ya achụlụ gị aja ahụ iji maka ya alụlụ gị nwa bụ ọrụ alụlụ gị. Je ka igote fanta aka nle na aka ekpe nweta ọsọ ara iwe adị bụ 24 gote oche Igbo iwe adị bụ 2 gote nnu Igbo o nwere nnu a na-akpọ nnu Igbo abụ nne iwe adị bụ ofu ji agbata mmiri zoro ezo
mmiri zoro ezo, mmiri debe n'ilo, nwere bọket debe n'ilo ka mmiri na-ezo na-abana n'ime bọket ahụ. ọ bụ na o juru ka ọ na-ejuru, iburu dị mmiri ịpụta n'ilo mgbe anyanwụ ụtụtụ na-apụta, nweta akwa na abụ, ị nwere ovu akwa ịracha arụ gị, nwere kwụwa n'ilo, ịracha arụ gị were ekpebe ekpele were kwụwa n'etiti ilo, ị nwere ovu dati akwadebe na ka eji ekpele ọma nzu ya adị ya, ihe etinye ya kandụl ma ebe nna gwa gị 7 days ka ị mara ma ije rụọ ọrụ spiritual work ọ ijiri ọjị kpele gị ekpe ekpele ọ ya agalị ka ọ na-ama ngalị gị. ịpụta n'anyanwụ ụtụtụ nwere ọjị ahụ debe n'anyanwụ ụtụtụ, kpokụ ndị iche nke na-abaso, kpokụ ezumezu nke na na-emekọ ya, kpokụ ndị mmiri gị, kpokụ ochi gị, kpokụ ibe na-emeli ndị bụ na ibe, kpokụ ibe na-emeli ndị bụ na-emeli ibe, kpokụ alụsị ikwu nne gị, kpokụ alụsị ndị ikwu nne nna gị, sịba na ata maka iji ọjị tata na ọjị iji bụ ọjị ndụ ọjị akụrụba ezigbo tiwe ka iji nwere aka ejide ọjị ahụ. ikpebile ọma kpochile ọma ewe ọjị ahụ wa anya ịta n'ofu nwere ewuo na n'iru ebe ahụ, ibe a mmiri dị wanya n'iru bọket ahụ, nweta ahụ akpa ekuo ndị iche nke na na-emekọ ibe, ndị na-eme ndị ịmalụ ma ndị na-amarọ ọrarụsị ịmalụ ma ọrarụsị na-amarọ ọka arọ ịmalụ ma ọka arọ na-amarọ, kpokụ ibe dị na bunu, kpokụ ibe ndị iche ji wee bụrụ na bunu, kpokụ ndị mmiri gị, kpokụ ochi gị, kpokụ ezumezu nke na-abaso hapụta ụwa, kpokụ ndị nna nna gị ba, kpokụ ndị ikwu nne gị, wite akwa debe ya na anwụ na-agbagote, fesa anwụ na-agbagote debe ya n'ebe ahụ, sị dị ebe ahụ nwere na-ekpe ekpele, inwere ekpele dị ekpele kpecha ekpele oburu ikpekpu ekpele ahụ ka ụwa anya na mmiri ahụ gbawa ya na mmiri. nweta ọsọ ara iwe adị bụ 24, chede na anyanwụ ahụ na-apụta apụta, ichede na anyanwụ ahụ na-apụta apụta, i nwere ekpele ọma, ikpelile ọma, kpechile ọma, i nwere egwe n'ime ebe ahụ, nwere dị afa nta aka nri n'aka ekpe ekpele na dị anyanwụ na-apụta nri, ikpecha enyi nwere dị fanta wunye n'ime mmiri ahụ, iwunye n'ime mmiri ahụ na dị anwụ nrekọta, iwunye n'ime mmiri ahụ jee nwere ka ijile ya saa arụ. ma ebe m gwara gị na 7 good days dosi mecha ya pụọ n'ilo, pụọ n'abalị ka ị nwere sọsọ nwere ovu ọjị na akwa jegodo n'ụzọ gbalatịrị ka ikpele ọma kwuo ebe bụ ya bụ ya problem sọnte na agbachiri gị ru ikpecha ekpele ahụ ka ị mara ma nwere saịn ihe nweta na ive agabagolo gị ka na ive akara ọgabala gị bife ga-abịa edibe, ka ị mara na onwere ive dị iche n'ebe na ebe. ọ bụrụ ive niile ka dibịa na-azụ ọta mmadụ, ọ bụrụ ive niile ka ọ bụrụ ọnya niile ka dọkịta na-azụ. ebu mmadụ bịa na be dọkịta, onye abadị na be dọkịta nwụọ, otu akwa dị na be dibịa. so ive mgbalị gị na-ama anya ya dị na gị kọmọn, gaa n'ụzọ gbalịta ma ọ bụ n'ime iwụsị arụ weta ive, gaa n'ụzọ gbalịta ma n'ime ọ bụ n'ime gị 7 days, gaa n'ụzọ gbalịta ka ị nwere ọjị andị akwa nwere ọsọ araracha arụ gị, nwere ekpile ọma n'ụzọ gbalịtọ, inwere akwa ahụ ikpechile ọma anyị kwụwa akwa ahụ nwere ọjị wa tụsị ebe ahụ pụtaba rapụta nje ọkwa ụta ive niile njọsụ ka ị test godi mmadụ ma ọ na enwere ive na-eme n'ụwa mana ọ nwere ive na-eme n'ụwa. ive na-eme gị spiritual work jere alụ ọrụ n'isi gị bụ na ndị iche bụ unu nke na-aba akwụrọ, ndị mmiri nke na-aba akwụrọ, ndị ọgbanje gị nke na-aba akwụrọ, ezumezu dị na bụ nke na-aba akwụrọ, ndị ikwu nne nne gị nke na-aba akwụrọ, ndị ikwu nne nna gị nke na-aba akwụrọ. ị na-eje alụ spiritual work mancha ihe na-ejikọta ọnụ, amụsụ nwere egwu gị nsogbu onwe na-eme na-aga amụsụ na-amụrịtọ gị ka varị jebe edibe gbaa ekene mụ nke na-emere unu iwe.